Akwụkwọ nke Esta isi nke 2. Ma mgbe ihe ndị a gasịrị, mgbe ọnụma eze bụ Ahasuerọs gburu, o chetara Vashti na ihe o mere, na ihe e nyere n'iwu megide ya. Ndị ohu eze bụ ndị na-ejere ya ozi wee sị, ka a chọọ eze ụmụ agbọghọ mara mma, ka eze nyekwa ndị nlekọta n'ala niile na-achị achị nke alaeze ya, ka ha wee chịkọta ụmụ agbọghọ niile mara mma n'ụlọ eze nke Susa, n'ụlọ ndị inyom, n'aka Hegai bụ onozi eze, onye na-edebe ndị inyom, ka e wee nye ha onye na-edebe ndị inyom, na nwa agbọghọ nke na-amasị eze, ka ọ bụrụ nwunye eze n'ọnọdụ Vashti. Ihe ahụ dị eze mma n'anya, o wee mee otu ahụ. O wee mee ka Hadasa rigoo, ya bụ Esta, nwa nwanyị nna ya, n'ihi na o nweghị nna ma ọ bụ nne agbọghọ ahụ. Ụlọ eze ruo Hegai, bụ onye na-edebe ndị inyom, nyekwara ya ihe ịchọ mma ya na oke ya, na ụmụ agbọghọ 7 ahụ mara mma, ndị a ga-esi n'ụlọ eze nye ya. Ọ kpọgara ya na ụmụ agbọghọ ya n'ebe kacha mma n'ụlọ ndị inyom. Esta emeghịkwa ka a mara ndị ya ma ọ bụ ụmụnne ya, n'ihi na Mọdekai nyere ya iwu ka ọ ghara igosi ya. Mọdekai wee na-ejegharị kwa ụbọchị n'ihu ogige ụlọ ndị inyom, ịmara otu Esta na-eme na ihe ga-eme ya. N'aka nwa agbọghọ ọ bụla wee bịakwute eze, bụ Ahasuerọs, mgbe e mesịrị ya ka ọ dị ọcha ọnwa 12, n'ihi na otu a ka ụbọchị e mere ha ka ha dị ọcha bụ ọnwa 6, wee ree mmanụ mee n'ọnwa 6. Nwa agbọghọ ahụ wee bịakwute eze otu a. Ihe ọ bụla ọ chọrọ ka e wee nye ya ka o si n'ụlọ ndị inyom jee n'ụlọ eze. O wee jee n'anyasị n'echi ya. O wee laghachi n'ụlọ nke abụọ nke ndị inyom, ruo aka Shashgaz bụ onozi eze, onye na-edebe ndị iko nwanyị ahụ. Ọ batara na eze agaghị abụkwa eze ma ọ bụrụ na ihe na-atọ eze ụtọ, e wee kpọọ ya n'aha. Ma mgbe ọnwụ Esta, bụ nwanyị Abihail, bụ nwanne nna Mọdekai nwere, onye kurukwara ya nye nwa ya nwanyị, wee bịakwute eze, ọ dịghị ihe ọ bụla ọ chọworo ma ọ bụghị ihe Hegai, bụ onozi eze, bụ onye na-edebe ndị inyom, dụrụ ya ọdụ. Esta nwetara amara n'anya ndị niile na-ele ya anya. E wee kuru Esta jekwuru eze, bụ Ahasuerọs, ruo ụlọ alaeze ya n'ọnwa nke 10, nke ahụ bụ ọnwa Tebet, n'afọ nke 7 nke ọbụbụeze ya. Eze wee hụ Esta n'anya karịa ndị inyom niile. O wee nweta amara na ebere n'ihu ya karịa ụmụ agbọghọ ahụ niile. O wee tụkwasị okpueze alaeze n'isi ya, mee ya eze nwanyị n'ọnọdụ Vashti. Eze wee mekwara ndị isi ya niile na ndị ohu ya oke oriri, bụ oriri Esta. O wee kpọsaa emume n'ala niile a na-achị achị, nye onyinye nata ihu ọma dịka eze si dị. Ma mgbe a chịkọtara ụmụ agbọghọ ahụ nke ugboro abụọ, Mọdekai wee na-anọdụ ala n'ọnụ ụzọ ámá eze. Esta amaghịkwa ka amara ụmụnne ma ọ bụ ndị ya. Esta emeghịkwa ka a mara ụmụnne ya ma ọ bụ ndị ya, dịka Mọdekai nyere ya iwu, n'ihi na Esta gere Mọdekai ntị, dịka o mere mgbe o tolitere. Na mgbe ahụ, mgbe Mọdekai na-anọdụ n'ọnụ ụzọ ámá, ndị onozi abụọ nke eze bụ Bigtan na Teresh, bụ ndị ọnụ ụzọ ámá, were iwe wee chọọ iseti aka megide eze, bụ Ahasuerọs. Ihe a wee mata Mọdekai, o wee gosi Esta bụ nwunye eze. Esta wee gosi eze n'aha Mọdekai. Mgbe e nyochara okwu a, wee hụ na ọ dị otu a, e wee kwụba ha abụọ n'elu osisi. E wee dee ya n'akwụkwọ ihe mere n'ụbọchị n'ihu eze.